Igbo bụ Igbo, ụtụtụ ọma. M sị ka m kelee onye ọbụla ụtụtụ a ka otu unu dị, udo dịrị onye ọbụla bụ nwa afọ Igbo. Okwu akpụ n'ọnụ ụtụtụ a bụ gịnị na-eme okwu Igbo ndị Igbo anyị? Gịnị na-eme okwu Igbo? Ọ bụ na ile anya taa, ị ga-ahụ n'eziokwu na okwu Igbo na-anwụzi anwụ. Okwu Igbo na-adazi ada. N'ihi na onye ọbụla chọrọ ịsụ okwu oyibo, onye ọbụla chọrọ ịsụ okwu bekee. Ọwụ ile anya n'ụlọ taa, ndị nne na nna ha na-akụziziri ụmụ ihe Igbo. Ị ga na-anụ n'ụlọ bụ Junior, bring water, Junior, come and take, Junior, come and do this. Mana gịnị gbasakwara n'okwu Igbo? Ha na-akụziziri ụmụ ha okwu Igbo. Ọwụ gaa n'ụlọ akwụkwọ taa, gịnị ka anyị na-ahụ? Ụfọdụ ndị nkụzi amara otu esi asụ Igbo. Otu ụlọ akwụkwọ ka a jụrụ onye nkụzi sị, gịnị mere na-akụziri ụmụ anyị Igbo? Ha sị, I don't know how to speak Igbo. Leenụ, ọwụ na ị gaa n'ebe dị iche iche na mba ndị ọzọ, ha na-asụ okwu ala ha. Ọ bụghị gị na-aga ihe dịka ụlọ akụ, ị ga-abụ n'eziokwu ndị ọzọ na-asụ asụsụ ha. Ọ bụ na ị gaa ebe a na-arụ ọrụ, ndị ọzọ na-asụ asụsụ ha. Mana gịnị gbasara okwu Igbo? Bịara ebe a na-arụ ọrụ, ndị Igbo adịghị asụ okwu Igbo. N'ụlọ akụ, ndị Igbo adịghị asụ okwu Igbo. Gịnị na-eme? Gị nwa na onwe gị na-ele ihe onyonyo ugbu a, ọ bụ na ajụọ gị, ị na-asụ Igbo? Ị ma otu esi agụ Igbo? Ụfọdụ ga-asị, I don't know how to read Igbo. Mana ihe a bụ nwa afọ Igbo, amụrụ n'Igbo, amụrụ n'ala Igbo, mana amaghị otu esi asụ gịnị okwu ala anyị. Ha na-ekwu n'oge na-adịghị anya na okwu Igbo ga-ana, na okwu Igbo ga-anwụ. Anyị ga-achọ ka okwu Igbo nwụọ? Mbanọ. Anyị ekwesịghị ịhapụ ka okwu nna anyị ha laa. Anyị ekwesịghị ịhapụ ka okwu anyị laa. Ya mere, anyị ji pụta si na anyị ga na-akụziri ndị mmadụ okwu Igbo. Ya mere, sonye anyị na Chijindụ telivishọn. Ọ na-abịa n'oge na-adịghị anya. Mgbe ahụ, anyị ga na-akụziri gị okwu Igbo. Ị ga-amụta otu esi agụ Igbo. Ị ga na-asụkwa Igbo. Ụmụ gị ga na-asụkwa Igbo. Mgbe ahụ, okwu Igbo, okwu nna anyị, okwu ala anyị agaghị anwụ. Anyị agaghị ekwe ka ọ nwụọ. Biko, onye ọbụla sụwa Igbo, kụziere ụmụ gị Igbo ka anyị nwee ike gbalịsie ike ka okwu Igbo ghara ịnwụ. Ndewodo.